Ụkpaka Egbutumma dị na Ezira village n'iru Ọgbọgụ village Ezira dị na Ifitenu Nimo. It's over 500 years. Ife a na-akpụ ya bụ gbakọta afọ n'ọdịnihu na ọ karịgo narị afọ ise nwere ihe because na nna my father no 150 years wee nwụ papa no about 105 years wee nwụọ gwa mana before onye mụtara nne ya a na-achọtakwa bụ Okeke a na-edobe mụtara a na-edobe na Ụkpaka adịgo before them. Okeke a na-edobe wee nọcha a na-edobe wee nọ atansi Okeke mụta wee nọkwa my father bụ David a na-edobe ọzọ ekwe wee nọkwa mụ nwa kịta wee dị 65 years maziala ihe onye bụ Ụkpaka nọ na ya almost 50 generation. Afa mma a na-edobe Polinus Chukwu nwe ike aka onye weta na Nimo village council.